ndị be anyị ọkwa mụ Amalinze JJ Azzy mụ na Omega Studio jikọtara ọnụ wee bịa maka mmemme Nwaanyị Manarị 2019. Onye mụ na ya nọ ugbu a bụ Chichi Nwaanyị Manarị Ojiefia agba ncha. Ọha bụ ndị kwadoro mmemme nke a. Biko asị m ka njọ ya obere ajụjụ ọnụ ka ọ gwa anyị ka ha si wee mee mmemme nke a. Nne, ndewo. Ndewo. Biko Nwaanyị Manarị a mgbe mụ na gị kwuru okwu ịnọ n'ekwentị wee gwa m okwu, ị na-akọwa na unu tụrụ atụmatụ wee wepụta nke a. Unu ga-emekwa ya n'afọ na-abịanụ? Hey, nke a ya eme n'afọ na-abịanụ ya akarị nke a. Nke a bụ mbido ngozi. Nke a mere kedu ka isi wee hụ ya? Ọmaka karịa ife ntụrụ anya. Ọtụtụ ndị Nollywood bịara, kedu ka nsi wee gbakọta wee kpọpụta ha? Ọ fịara arụ maka na fa anaghị eji ihe ka anyị jebe. Anyị wee deelufa akwụkwọ wee kọwalụfa sịfa na ife a bụ ife ndị Igbo. Nọọ Nwaanyị Manarị ka anyị na-achọ itipụta. Nwaanyị Manarị akụ ebu n'afọ na ọ na-achọ ịpụta. Fa wee na-asị kedu nkọwakata. Fa wee sị na fa ya abịa. Ịkọwata m nnọọ maka na nkọwalụfanya ọfụma. Gbam. Ọ sị nọọ akụ ebu n'afọ. Nna biko, ihe bụ akụ ebu n'afọ? Amụọ na ya tata Nwaanyị Manarị ibie n'elu ụwa. Ndị be anyị, ọ bụ Nwaanyị Manarị bụ akụ ebu n'afọ amụpụtara taa ka o si wee kọwara anyị. Biko, mmemme nke a kedu ebe m chọrọ ka ọ were buruo ụmụ nwaka ndị Igbo? Mmemme anyị mee taa ga-eme ka ụmụaka Igbo malụ na Igbo amaka, na omenala Igbo bụ ife eji eje mba, na ndị Igbo bụ ọbata omie, na egwu anara atụ anyị. Anyị ejiri ụjọ eto agbọghọbịa, anyị ejiri ụjọ eto ikolobịa. Nna gị mụ gị. Ndị be anyị, o nwere obere ihe mgbarụ ihu nwere na mmemme nke a. Aga m ajụ Nwaanyị Manarị ka ọ zaa anyị ya. Nne, taa unu si na a na-eme ihe ndị Igbo, mana oyibo ya bekee unu soro karịrị elu. Kedu ka ụmụaka anyị ga-esi mụtazi Igbo ma ọ bụrụ na unu na-asụ bekee etu a na-aga? Ọ maka na oyibo karị ka Nwaanyị Manarị ya bụ mụnwa. Mgbe dị ime Nwaanyị Manarị ibe ya, mgbe sị na m ga-amụ ya ka oyibo abenata, maka na ụmụaka anyị fụ taa anara asụ Igbo chaachalị. Mana o were anyị ọnwa one ma one wee kụzielu ofe obere nke a ịfụ. Ịbịa arụ ọzọ baya na-atụ inu. Ndị be anyị a sị na nkaba afa ifra na ihe mgbalị iru a na ofichapụgo m ya. Nwaanyị Manarị Chichi Ojiefia agba ncha, anyị na-ekele unu ka unu si wepụta mmemme nke a, na-ayọkwa unu wekwara na-aga ka ọ karịa ka nke a. Biko nne, daalụ ka isi wepụta ohere wee zaa anyị ajụjụ. Ndewo. Ndị be anyị, Amalinze JJ Azzy anọ na mmemme nke Nwaanyị Manarị 2019. Mụ na Omega Studio jikọrọ aka wee na-ewepụta ihe onyonyo nke a. Ndị be anyị, ekele m unu. Daalụ. Ndewo.